Welcome to my channel. Today we want to look at Ekele Ndị Igbo Level 1 Igbo Greetings. Kedu ọ dị mma? Kedu ọ dị mma? Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ehihie ọma. Ehihie ọma. Ehihie ọma. Mgbede ọma. Mgbede ọma. Mgbede ọma. Ka chi foo ka ọ bọọ. Ka chi foo ka ọ bọọ. Ndewo. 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 Daalụ. Daalụ. Imeela. Daalụ ọlụ. Daalụ ọlụ. Daalụ ọlụ. Jisie ike. Jisie ike. Jisie ike. Ka ọ dị ọ ka emesịa. Ka ọ dị ka emesịa. Ijeọma. Ijeọma. Nnọọ. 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 Ndo. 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 Mmụgharị. Review. Are you ready? Gịnị ka ị ga-ekele? What will you greet? What will you greet? What will you greet here in Igbo? Ndo. Good job. Ndo. What will you greet here? The same ndo. Wow. Well done. Ndo for a sick person. Kedu. Kedu. You got it right. Kedu. Well done. What about this person? No. Wow. You got it. No. Let's greet these people. They are traveling. Ijeọma. Ijeọma. What about see ya? Ka ọ dị. Ka ọ dị. Thank you. Imeela. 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 Jisie ike. Good job. Jisie ike. Jisie ike. Daalụ ọlụ. Daalụ ọlụ. Daalụ ọlụ. Ndewo. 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 Ka chi foo. Ka chi foo. Ka chi foo. Mgbede ọma. Well done. Mgbede ọma. Ka ọ dị ọ ka emesịa.
ka ọ dị ka emesịa ụtụtụ ọma. Good. Clap for yourself. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Kụọrọ onwe gị aka. Ị mere nke ọma. Good job, good job, good job, good job. Ka emesịa. You remember this greeting? For bye. Ka emesịa.